modekwe ta ebige mpana mpa ịkwapụ ta pụchali ọsọ kedu onye na-ekwu okwu ya ọsọ adreesị ndị bloggers niile nwoke kwụ n'ọkụ ofu onye tiela Igbo niile na world map ta Evangelist Ebuka Obi ka m kwụọla ya mgbịlịmgba na ntị ya drọ oke ịkwụ n'ọkụ ọsọ adaesi eweli Igbo bụ ngọ nke imeju oyi gị ime ọzọ dadi ọsị dọọlụ gị jen taa fuel galagodo ọnụ m ga-adọlụ gị jen mpadokwu ya anwele awayo ya amazi na besi ọkwado adị ala-esi Igbo bụ ngọ. Ladies and gentlemen, ọmụ aka na-akpọ DJ Zintusu ya amazi onye eziokwu na nga na-ekwu eziokwu na eziokwu bụ ndụ. Nwanne m ife ji maka ya bịa taa bụ maka nwoke a na-akpọ Evangelist Ebuka Obi. Ọ na-afịọ taa nwanne Facebook niile ndị bloggers niile unu kwesịghị unu bịa kọọ ọnụ na unu ebulu ezigbo moto. Yes na nkwuo ya ga-eti m ife. Bloggers niile unu ekwesịghị unu gbakọ ọnụ unu ebulu ezigbo moto wee lefu na agabuke unu lo Zion ministry na welu moto agasị Zion, we are dedicating this motor to Evangelist Ebuka Obi. All the bloggers, Igbo bloggers niile were na Facebook. Unu ebulu moto gabugele Ebuka Obi because that man agba egwu na ezigbo ego. Yes na ịmazi ka o si adị. Ọ bụrụ na ipost le Ebuka Obi ma nwe view. Ọ bụrụ na ipost le Ebuka Obi ma nwe comment. Nwanne unu ji nwoke a cash out. Ogwo yi ga-eti m ibe. Nwanne bulu nu moto ga-abugalo that man si ya nna Daddy, thank you, sir. Thank you, sir. Umu Igbo ka ihe na-eme anyị ka ife anyị na-achụrụ our own. Why are we killing our own? Ka ihe na-emezi ọmmadụ kwuo eziokwu ọnwụrụ n'obodo a. Why are we fighting our own? Ebuka Obi satara ike. My brother, ọ dịrị gị izi ịsata ike ka asata nke gị na. What are you not telling me? Not 1 million, not 2 million. How many millions of people na-abịa na nke Ebuka Obi? O wee welu n'ike ya niile wee na-akpọta nnọọ ndị crowd niile na ike nwa na ọ satara asata. Ọ dịrị gị izi ona my brother elapụ ịga sata nke gị. Ka sata m your own na. Ka ọ satara ike o ji egbu ndị mmadụ. Ọkwa ndị Igbo anya ka o ji ya ele aka. Factory niile dị na Zion ministry, almost half of 98 of them bụ ndị Igbo na-alụ di a. Hospital ewe na Zion ministry, 98% of people na-alụ di bụ ndị Igbo. Why are we fighting our own? Ka anyị na-fight our own. Kedu ife a ga-eme unu bụ ndị Igbo metụ unu mma? Kedu ife a ga-eme unu metụ unu mma? Ofu onye ji anointing Chineke ya wee na-azọ ndị mmadụ ndụ. Wele ego Chukwu ya na-eme charity work. Every day bịa Zion. Ọbụla mmadụ ofu mmadụ ọbụla mmadụ ebua anọkọta ihe mmadụ 500,000, 800,000, 1 million. Na support ndị mmadụ. Ladies and gentlemen, kedu ife a ga-eme ụmụ Igbo metụ unu mma? Unu aka na-fight Ebuka Obi for what? Nwanne ọ bụ na ị nidiri ego pụta public si Ebuka Obi ego ka amalụ ka a ga-esinyele gị aka nna ahụ. Onye kwuo ebe isi na-awụ ya ewekwu ego ọ na-ayị ewe amala ọgwụ a na-eyi ọ bụ isi na-awa ga-enye gị paracetamol enwe. Ọ bụ na ego ka ị nidi pụta kwuo na-eri idile ego nwanne. Sọsọ ndị mmadụ Zion member na-abụ setụlụgo ya okesi nwanne nabagodi ịgazuli ike. Afọ ụzọ ọbụla ịpụta Facebook ị na-akụ ili. What are you not telling me? Afọ m nke pụta na gaa na mmiri na-eme nke eyele Ebuka 1 month iyele Ebuka 2 months. Nwanne nka na-eche gị o 2 months ga-agakwala anyị na-achọzikwa ịgba Disemba na o webekwa ihe ifu. Onye pụta ọ na-akụ ili. Why are you fighting Ebuka Obi? Ị na-amaghị hit na agbụ m adị m eficha hit iwe na-ewe m o. Bi unu ncha niile na-ekwu eli ife a niile na-ekwu eli. None of you ọ nwere onye mfugo na-eri ezigbo nri. None of you will only na-eri ezigbo nri. See, my advice to all these bloggers in Ebuka, all this nonsense. Watch the life of J-Pack comedy. Watch the life of J-Pack comedy. Since J-Pack join Zion, if you na work na elizi ego na oke kwụ n'ọkụ na nke ikpeazụ, how much is 10.2 billion? Ihe amasị na nwoke akwụ ego n'ọkụ, nwoke na-elisi ego ike, nwoke enwego ezigbo unu nta niile unu dị mma igwu aka nwere aka na-abụ ngwụpịasị unu nta niile anya unu all these bloggers na-ebugharị na Ebuka Obi menka kama basko iwọlọ maka iwe data obere nta iwe pụta na Facebook ị na-akụ iri ọnụ mbọsị ga-eweta unu uche unu dịkwa ya uche unu dị ya unu bụ ndị Igbo unu fight is na our own gbuo dike mbọsị unu gbuo dike mbọsị ọgụ
kezi onye ga-anụsụrụ unu ọgụ. Ebuka Obi chi ibunata Zion ministry to issue na-agbụ ya mgba ya ebunata ya nke ajikwa eme nke ejikwa eme. Ngwa wọchị anụ Zion ministry ị na-abịa Zion ministry owu ụzọ ya agba ifu na ụzọ ha dịrọ mma. Gọọmenti achọla elu ya a na-achọ ka Ebuka Obi wepụta ego ka ọ lụọ ọdụ ụzọ. Amakwa m ka alụ gị ya mana oge m ga-ala asị na Zion nwanne dị ụzọ adịrọ mma. Ụzọ adịrọ mma. Ọ so na Lagos a ka ị ya apụta fụọ onye Igbo ebe pọtọpọtọ dị swampi eli onye Igbo pụta kpụgide aja kpuchie ya aja lụọ ya ụlọ. Why o ji dị ona? But ịbata east anyị were ezigbo ụzọ anyị were ezigbo and solid land ndị be anyị na-abịa na Lagos eme investment. Efuzi onye chi budatala ya investment ya n'ala Igbo na-asị ya ebunata n'iwu na-agbụ ya mgba. Why are you people like this? Ebuka Obi wepụta ego lụọ ụzọ akịta ke ndị ọ banyere ọkwa ndị Lagos alụ ọlụfụ ụzọ everywhere develop all their land fa na-eme enjoy. Anything can happen at any time. Ntị adịkwa. Anything can happen at any time. Lapụ nwoke a ka obunatala Zion na east ka anyị webe aṅụle. Ịma mmadụ onye ga-esi na this Zion ministry wee weta job na ọ bata na east. Ịma ndị ga-esi na elibe ezigbo nri. Connection abịaba na what are you not telling me? What are you not telling me? Airport I are fucking busy 247. Ladies and gentlemen, let's embrace the truth. Stop fighting your own ụmụ Igbo. Stop fighting your own ụmụ Igbo. Nwanne isi na ike dị izi ịsata ga-asata ike o. Ụfọdụ asị na ọ na-eme arenji ọ na-eme arenji. Gwa na-ekwu na ọ na-eme arenji ị ga-emepewu ministry ị ga-adọtawu crowd ya fọzi ime arenji miracle. Hai o iwe na-ewe m mgbịlịmgba na-ara m n'isi. Sumodekwe nwanne gị kwa ntị. Ụmụ Igbo onye gbukwa n'ife o ji dị ebube. Onye gbukwa n'ife o ji gbuo ebube. Ebuka Obi is a legend. Ebuka Obi is a hero. Nwanne nke onye ọbụla na-eme whether reverend father whether pastor whether dibia once na ekwuba aka gị ọtọ let's support our own. Once na ode egbu mmadụ once na ode eme ihe ana na-asọ nsọ na o ji ya elu ụmụ ogbe aka na o ji ya yela anyị wabụ ndị Igbo aka. Why are we fighting that man? Let's join hands together and push that man forward. Let's promote our own. Other tribes are there me anyị wabụ ndị Igbo na-eme. If you message a tielu m aka na share button. If you message a tielu m aka na share button. All these bloggers, it's time you people will stop. Kube na eziokwu ị na-ekwu eziokwu bụ ndụ. Ọ bụla oge ị bịa welu magomago because of ego na-aya enye gị mmadụ ihe ego ọ sị gị pụta gị kwujuo Ebuka Obi ịmapụta social media ị na-ekwujuo Ebuka Obi. Uche gị ya adị ya o. Ada amakwa aka ebe a na-ebe aka o. Ada amụ aka ebe a na-ebe aka ebele ya aka ka ịda afụ ụzọ na ịda anụ ife. The last thing eme na the last ekpele eme na Zion ministry ifu ego na ndị United States wete so also one set wete go the 1.something billion. Ego ya abụ enye gị till your life enwuru ige elichali ya. Odogodi ga ya na otu Ebuka Obi no na Ebuka Obi worth more than 20 billion. How much is money? One Ada makwa aka ebe a na ebe aka. Nwoke were anointing, nwoke ji ego, nwoke were contact. Maka mbọsị onye elote go ọnwụrụ go na anwụkpu oge ebe ọ ya awụkpu gị ma fukwe n'ibu anya. Bloggers aka ka nna adụ unu na ntị. Sepụ na aka ebe Ebuka Obi dị. Sugbo dekwe. Ọ dị.